I'm gonna follow this video trend in a picture in Africa, but back up that this girl on a court. You understand me? Sentence here, mob no fine or something like that. After stand on all the game challenge, the thing or no movie called, but I don't really know, but I don't know because Africa member me channel no movie. But so many of us who I am the law na guy in a lot of us in this country because of it. Those were do you understand? Mana o nwere ife nchọrọ iji vidio ahụ wee kọwara gị. Do you understand me? O nwere ife especially gị nwa bụ nwaanyị na-eke m ntị. Ị ma na ịbịa n'ala Igbo today na Nigeria e nwere a lot of ndị ime mkpuke, that is a single mom karịzịrị akarị n'ala Igbo anyị today. Mana sometime ị na-enefe anya like this, ọfa nwa bụ ifife a na-aka faka na ọ na disadvantage. Ọfa nwa ka eme ifele maka ya. That is why nwaanyị mụrụ nwa tụtara ime mkpuke ya ahụ. Ọ kpọrọ nwa a na-apụta ịjụọ ya kedu nwa onye ọrụ ọsịgị na ọnwa nwanne ya nwaanyị ma ịfụ ebe in a situation ọ gwara nwa afọ ya kpọrọ ya aunty. Do you understand what I'm saying? So ọ fanwa bụ ife ihe a na-aka ewute fanwa ihe a na-aka eme ifele mana onye ya na ya na-abụ mekọrọ datin wee nwee that result to move on with his life nwekwa another girlfriend self. Ịghọtago na nke nwaanyị ahụ etinyere n'ọnọdụ afọ. Do you understand me? Nke nwaanyị etinyere n'ọnọdụ afọ ọ bụrụ na ọ na-agụ akwụkwọ ọ ga-stop godi ịgụzi akwụkwọ afọ. Ọ bụrụ dat na o nwere ebe ọ na-arụ ọrụ sales girl ọ ga-stop godi ya. Ọ bụrụ na o nwere ebe ọ na-arụkwa n'ọrụ ọ ga-stop godi ya because of ifele dị na ya. Ọ bụrụ dat ifu na activities ya niile ga-adịgodo stand still o wee banye na that journey. Do you understand me? O wee bịa dị ime afọ niile wee buo ya 9 months wee pụta wee bido ihe nwa afọ. O nwere ike at the end of the day ọ pụtabere ije na 3 to 5 years. O resizi na onwere ndị ụmụnne. Do you understand what I'm saying? Mana onye tụbara ime ahụ akụkpọrịna na-agala onwe. So ihe nji eme vidio akịta achọrọ m ịkọwara gị nwa bụ nwaanyị Igbo na-ege m ntị ka ị mara that no ya fundamental human right na gị na nwoke kpachara nkata because ife abụ agreement, ife abụ contract ka unu bani ya na ọ likele gị you accepted of course ọ ga-force. Do you understand me? Gị na na-abụ wee kpaa because ndị Igbo si na-akpa akpa alahụ n'ute ka unu na-abụla ahụchaziri n'ute ahụ emechazie nwee result ọ bụrụ na 1+1 equals to 3. Now idebe alụ na ịchọrọ disturb the guy lender go useless you because one as a woman able na society mụ na gị na-abụ nọ as far as na ịtụtara ime mkpuke one na majority of ụmụ nwoke na-abịa to you ya na-afụta as if say na ha na-abịa ihep gị. Do you understand? Mana this guy ya kịta na enwe na another girlfriend ọ bụ na ọ na-agụ akwụkwọ ọ na-agụla onwe ya akwụkwọ activities ya niile adịrọ disturbed mana gị nwa bụzi nwaanyị activities gị adị na disturbed. Some of unu before imecha ife a niile edezi aka nkịrịnka mmadụ dịka agadi nwaanyị nwa agbọghọ esigo n'ime gị pụọ. Do you understand? Achọrọ m ịkọwa gị nakwa ya fundamental human right na Nigeria enwere law backere gị up. Ọ bụrụ ihu na the guy ga-anụgo mana akwa ifere ife ahụ gị na ya na-abụ kpara nkata wee nwee result ọ suppose onye na-participate na ya. So ọ bụrụ dat na ị mara na o nwere nwoke tụbara gị ime wee jụ dat na ọma take care of that nwa ọma take care of ọma take responsibility of ihe that result gị ya na-abụ nweta, go and sue him to civil. Do you understand me? Civil court. Ya sue ya for maintenance for child support ọ na-arụ ọrụ na Nigeria and ichekwa na ugboro na-abụ before emebie because nwoke tụbara gị ime wee gbagha gị ọ likere gị na. Do you understand me? So why are you pitying him? Ọ likere gị. So kedu ihe ọ ya bụ na etu anụ unu na-enugharị ịkpọrọ nwa na-akpagharị na struggle ma nwoke tụbara gị ime na arị ebiri onwe ya ndụ ya ịrapịa. The next thing ị ga-eme bụ go sue the guy. So ihe court ga-anadebe gị bụ that unu ga-eje mee DNA. Ịdịkwa sure that not the guy the responsible n'afọ ime afọ wee mụọ that nwa. The guy ga-akwụ ụgwọ child support and the maintenance.
nwere ọrụ na Nigeria na-back ya up. Ịmana n'obodo a mụ na gị na-abụ nọ, so many of us dị ignorant of our law. That is the simple truth. That is why ihe a ji wee trend a lot of people ka na-aghọta na ife abụkwa eziokwu. Nwaanyị gịnị ya na-akpara nkata wee sị ndị eri ego wee sị na o wee sị gị na ọ na-abịa ndị chatin ya gịnị ya na-abụ dị, ị nwere right ije sue ya na court. Ịghọtago? Ọ bịakwa oge damages because ọ contract ka unu nọ na ya nọ, unu nwere agreement o breachili ya. Ịghọta? And nwaanyị achọtakwana gị be gị wee sị na ọ chọrọ ife ọsụọ ya, that woman still have the right to sue you. That is why I bata n'obodo dịka UK today. Gị na nwaanyị na-asha TVC ga ada abụrụ ha ụwa hara o. Do you know the reason why? Ọ da-atụ egwu ọma bịa ife ọsụọ ya because ọ ma that na ife ọsụọ ya na o nwere law ga-protect ya. That is why ọ ga-abụ sometimes na-anụ na news that na atụrụ onye Nigeria nga na UK because of na nwaanyị achọtara ya of ọsụọ ya wee baa. Do you understand me? Not like ibe anyị akịta ọ ya wee pụta efu a guy dị 45 years 50 years ọ na-ayị nwa 15 years na-akpị ọnụ n'ọgụ ya, mana that ihe ahụ na-eme ọ ya na-ekwe ka emee nwanne ya nwaanyị, nwa ya ọ ya na-ekwe ka emee ya, mana ọ na-eme ya nwa mmadụ. I don't know if you get what I'm saying. Bọsọ ọbụla ala bidoro ịlụ ụlọ na Nigeria, onye ọbụla ga-ebido respect onwe ya. So ka ife na-atara anyị gwa gị especially gị nwa bụ nwaanyị, ọ bụrụ dat na o nwere nwoke gịnị ya na-abụ na ayị, nwoke gịnị ya kwụsịrị gịnị ya na-abụ wee nwechaa agreement, o wee mechi ji wee dịrị ya ime, i wee kọntaktị ya na ịdịkwa ime, o wee sị gị dat na ọ mara efe na-akọ. Do you understand me? And egbu ya nkịtị, ịma na gị nwa dị iberibe, ịdị iberibe. Just go to civil court and sue him. O nwere ihe okwu ọzọ dị ebe a, court will summon him, ibi bilọd ịta onwe gị afọ, court ga-asọmọn ya. Ihe need to make sure that no nyanwa dị responsible nwa afọ ibu n'afọ ịdị ime ịmụọ ya, the sure no nyanwa bụ the responsible. Court ga-asọmọn ya, ọjụ na ọ ya na-abịa ewere polisi jebute ya because ọ ya abịa destroy ya gị na-agbara alaba nkụ na-agagharị gị nwa atọ n'ụkpọ ka ya ị na-esekasị onwe gị na strọgụl aka esiro gị ike onwere ife ị na-alụ obekatazizie na ya na bụrụ rọba hookup. Ma onye tọbara gị ime a tinye gị na that condition na-akwụgharịla onwe ya nwee girlfriend ya, o jidego ya afụsho, jide everything about you shata ya, mana agreement gị na ya na-abụ me unu wee nwee that result, ọ gwabazie gị na ọmalazi onye bụ na ọmala ife ị na-akọ, na you dey do yourself o. Go straight to court and sue that guy to civil court ka ọ bịa kwụọ ụgwọ maintenance and the child support. At least eme ya na society a eme ya, gị na nwaanyị chọọ idina ijiri aka gị chekwaa onwe gị. Ọ bụ nke ọbụla ịdọrọ ready, you protect yourself as a man. Ekenekwenụ m unu ka emesịa.